Itu membozo mawaganya. Machukon go, ibepim, no pim. Pichogo na malawe mo. Machukon get out. Hey. Namo. Hey, ipu daw. Mama ngwana napo. Napo ngwa kasala mala po may fabiko. Agini Joseph. Napo may fago de napo. Joseph. Ngam ke na kpọ ife a. Ha? Isi ọ na-emebi gị. Ngam ke na kpọ ife a. Abu bi fago abu. Sis daddy go ugombe. Ndị police na-achụ ya. Sita ki bịa putli panu abịa tụsala m ebe anụ. Bịa buli panu napo m ibu a. Joseph. Nwanne gị nwoke ka ị na-akpọ ife a. Chukwu akpọ na ife ọjọọ. God forbid. Ị na-egodi isi. Ị na-achị gwa m na daddy nọ n'ugombe. Bịa ebe anụ abịa tụba gị ime. Ka ibu Virgin Maria. Napụgoro m ibu a na-ekwu ọ ga na-ekwu napụ m ibu a. Joseph. So ebele gị bụkwa ụmụ nwoke na-agafe agafe ma na m mụrụ nwa. Ka ịchọpụta m ọkpa mbala Joseph. Kifuna nwa atụgbuo m ebe a. Kita ka mme ịkọwa. So maka na ịdị ime. Ka ị ga-anọ ya n'ọnụ. Ndị ebe apụta ezi. Onye mmadụ tọkwasị ebe a tụsara m ihe a mbube wee pịa ebe n'ezi. Mama napụ m ife a. Onye alụ m ọkwa ife alụ m. Napụ m ibu a, napụ m ibu a. Joseph. Napụ m ibu a. Tinye m nwa m. Nna m bịa. Napụ m ibu a. Okay. Ya were ibu dị ya. Oke mgbe nna gị ahụ gaba na Gombe. Ị na-achọ ka esi eri nri na? A na-eri nri ọfụma. Chineke dere n'akwụkwọ nsọ sị, ọ bụrụ sọsọ na nri ka mmadụ ga na-eji adị ndụ. Otu iyi dị ka ị na-eriju afọ. Ịfụlọ ka ndị. Ngwanụ. Maka ife anyị na-akọ maka ife anyị na-ekwu, agụụ ya nyụcha gị anya n'una. Chukwu nọ n'eluigwe, Chukwu ya emu nri. Kunu ife anyị ịfụlọ ka ọ dị. Ọlọlọ, njụ nwa ka nrọ. Ọlọlọ, ya anyị mụ nrọ gị na-atụ ụjọ. Ọlọlọ, sị na nrọ gị na-adị egwu. Ọlọlọ, ọ bụ onye